Igbo ndị ọma njem ọnụ ụmụnne m anụ m ekene unu na chi efugo n'ụbọchị taa. O nwere ndụmọdụ m ji wee bịa. Ndụmọdụ a na-agara ụfọdụ ụmụnne anyị, ọ bụrụgo na iso na ofu onye na ndị na-eso m na soshal midia, ma ọ na onwe ka mụ na gị na-abọsi wee marụ ma ọ metụta. Ọ na ife a m na-ekwu gbasatarụ gị, ife m ji ekwu ya bụ ka ọ bara gị, ka ọ bara anyị ncha niile, ka ọ dị Chineke mma, ka ọ dị mmadụ mma. Achọghị m ịma ka o si were wute gị n'okwu a m na-ekwu, mma akpọ gị afa, mana ndị a na-agwa amarụgo. Ife na-emebinarị anyị ụmụnne m, mana ụfọdụ ife na-eme anyị bụ anyị nwa na-akpata ya. Ọkwa ịfụrụ ọtụtụ mmadụ akpọgo m, a man of God pray for me, a man of God kpere m ekpere, enwe ego m na-atụ anya ya. Nsị ya kedu ife ị na-alụ? Ọ sị m nọ na streeti. Ka ife ị na-eme na streeti, gịnị bụ streeti? Ọ sị na ọkwa ntụ ka ọ na-ebu, n'ọkwa ọgwụ ka ọ na-ebu, o nwerekwa ife ọzọ, na ya gwa m eziokwu. Ngwa ya mụ nwa dị egbe nwe ụdị ekpere ahụ. Adam anakwana onye ọ na-ego were aza kọọ. Adam asị gị so seed. Anụ m alụ ọlụ m na-agbara onwe m mbọ. Achọghị m ịmonetize ife ọ na m na-alụ gbasaa Chukwu. Kedu ife ndị wee na-eme ya? Ka ọ ghara bụ na ego gị mere na m agwara gị eziokwu. Kee ka m mesi ekpere gị ekpere i were ebu ọgwụ ike. Ị nwere laịsensị eji ebu ọgwụ. Enwere ndị Pfizer, enwere ndị Emzor, enwere other pharmaceutical companies na-ebucha ọgwụ enyere akwụkwọ. Ha sizikwa n'azụ na-ele ha na Chukwu mana nke bụ eziokwu na ndị niile nwere akwụkwọ bụ ha nwa na-ele nke azụ ụlọ. Iwe ike iburu ya ele ọbụnye mmadụ ole, mana agwazie gị extent ọ ya aga n'imebi ife. Enwere ndị kpọcha m ka m gbarụ ha ụgwọ na ha na-ejetụ mmadụ na arụsị. Mgbe eji kọbazie akọ wee kọba, ọ bụrụ na eji wee bunye mkpụrụ mmiri, eji wee bunye ọgwụ ike. Nke bụ eziokwu na o wute m na mmadụ ji ego ha o, mana my conscience ekwọrọ m agbanya bụ ụgwọ. Onye bi na glass house ada atụkwa n'okwute. Iji ego a na-anụ afa gị, mana n'ikpeazụ anụzie ụdị ife ị na-eme, ị mara the damage it cause go na society. O nwebe ndị aka akụkọ a. O nwe ndị na-apụala today, ị mara na aka gị dị na ya. N'ụbọchị ikpeazụ Chukwu na-egosi gị, nwe ndị nwụrụ anwụ, nwe ndị bugolo egbe pụta gbaa ndị mmadụ ka nnụnụ, gbaa ndị mmadụ ka gbara ọkụkọ. I sorokwa na-akọ ndị eme ya, ọbara ndị a kwafuru, mana iso emeghị injinia in the secret. Gị nwa na-supply the manure ha na-use na their brains. Ị na-enye ha the fertilizer, ha ji fertilize their mentality. Mana ya dị echiche n'ụdị ya. Ọ na ka ndị na-ele fruits. Ịpụtakwazi mmadụ were kabad n'ife ndị ọzọ wee baa fruits ka inwe ike lee ya mgbe ahụ ọ pụtara ọfụ. O nwere ike bụrụ mango ka ile ofu mkpụrụ 500. Ndị mmadụ a na-eri na-anwụ, ambulance a na-ebugo ozu, a na-akwa ozu na village every week. Ịmụghọ ndị aka gị dị n'ọnwụ ha, aka ga-adị ọbara mana ịmarọ. Ife jikwuta nke mkpụrụ mmiri abụ na ọtụtụ ụmụazị enwecha na so many psychiatric homes njegoro, ma ebe a na-akpọ m ka abịa ekpere. Ụfọdụ parents ha na-spend millions. Akpọrọ onye ọ na-ruo within 2 weeks, o bidokwa ọzọ. Enwe mental instability maka ife aṅụrụ aṅụ. Onwe ndị na-ezo ezo esnif sọka pit, nwe ndị na-aṅụ ma akwụkwọ pọpọ kpọrọ nkụ, nwe ndị na-aṅụ ma wig ụmụ nwaanyị, ife a na-aṅụ ma gọm, ife a na-aṅụ kalịzị. Achọrọ ịgbakọ the biological consequences, ife ama a na-eti anwụrụ n'isi. Ọtụtụ yi akwa isi adịrọ mma kalị. Ọ bụrụ na ị na-ele mkpụrụ mmiri iji gị agba na rụọ ụlọ, ị na-achọ ịgwa m na ị nwere udo nke mkpụrụ obi. Conscience is like a check, is a device Chineke tiri ebe mmadụ nọ. It's an open wound. Ya conscience na-agwa gị na ife ị na-eme adịrọ mma. Ụfọdụ agwago m ha, man of God, na nke bụ eziokwu na ọ na-arịọ Chineke ka o meghere ya ụzọ, ka o wepụ aka n'ife ọ na-eme na ọ dịrọ mma. Nọọ ife ọpịpị ka ọ na-apị, n'ọkwa ọgwụ ka ọ na-ebu, na ọ ya gwa m eziokwu. Sọsọ eziokwu ahụ o kwuru, nna ayọ Chukwu nya zụti ya. Mana ị ga-ewepụ aka na nke ọjọọ, Chukwu wee nye gị nke ọma. Ime jide ife ọjọọ na-enye Chineke command, na-enye ya condition, no meghere gị ụzọ, bịa rapụ ife ọjọọ. Iyi arapụ ife ọjọọ. You don't combine iniquity and divinity, it will explode. All dangerous combinations, they are not compatible. Ife njikọ aka ụmụnne m bụ na ndị ori na-aba unu na-afụ n'akụkụ m. Ife a bụ ndị ori na-abụ, ha dị ịtọ mana enwudere ofu onye ọ kwụrụ aja. Ọ ebe m bi ka ndị ori na-aba abịa n'ori. Ife na-agwụ na-eme within 2 months interval. Ka ndị ori na-aba abịa n'ori, onye nke abịacha onye nke abịa enwudecha ha na-abụ.
wee kụọ ha ife ndị mgbuka na-akụ ochie moto. Ọgwa nọ n'ọfịs a na-akpọ m, hey man of God bịa nka ịgbara bịa, asị gị na-ekwe ebe nwude ya. Ha ezuru ife na-apụ enwudo onye ọ bụ ka Chukwu si echekwa ndị nke ya. Maka Chukwu na-eche obodo nke mmadụ na-eche bụrụzie ka emezuo iwu. Ka efe nji wee kwuo ya, biko ọ ga na-eti ndị a ife ejere na akpa ha wee nweta mkpụrụ mmiri. Ha na-abụ na aṅụchi ya, ndị a bụ ndị Igbo. Mkpụrụ mmiri a na-ekwu okwu ya nke bụ eziokwu na ọtụtụ ụmụnne anyị na-eso ebubata ya. Anyị ma ife o mere na COVID-19. Oge ha nọ lockdown for 3 months. Ewee nụọ ọgụ ya n'obodo niile. Ndị PG ewere ịtarị ụmụ okorobịa, ndị task force, ndị security, ndị vigilante, onye ọ na-tinye aka. Ka a nụchara ọgụ ya, enwekwa ndị na-ezo ezo na-aṅụ ya. Ndụmọdụ na-enye ma onye na-ele ele ma onye na-azụ azụ. Onye na-aṅụ mkpụrụ mmiri ma ọ na-aṅụ igbo ma ọ na-aṅụ ọgwụ ike, o jikwa ara ụgwọ. Onye na-aṅụ ife niile a ji ara ụgwọ. Kịta anyị fụziri ka esi amịrị mma, onye mere mma magbuo mmadụ, onye mere mma magbuo enyi ya na-arụ ọrụ, onye mere mma magbuo nwunye ya, ewere aka odo kugbuo di, ewere ọkpọ kugbuo nwaanyị dị ime. Idedezi na-asị ka onye asị wee nye obi mee ife a. Ịnụ na nwanne di na nwanne, ịnụ na nna dinere ụmụ. O doghị anya na onye isi zuru oke ama akpa ụdị agwa. Ife na-emebinarị anyị. Ife ndị a na-eme n'obodo, ị na-ege ntị ka ndị na-achị obodo na-ekwu okwu, Adam anụkarị onu ha. Obodo ọbụla enwere onye na-asị onye akwụrụ maọbụ onye agaba, onye ọ na-eme ife sọrọ ya nụ. Abomination, arụ na-epu ome n'obodo ahụ. Arụ na-epu ome. Agwọrọ ọgwụ esi n'elu, agwọrọ ọgwụ esi n'ala, ndị mmadụ a na-efusi. O nwere ife ọbụla ị ya anụ ndị na-achị obodo na-ekwu. Biko anyị ewepụ n'aka n'ife ọjọọ. Ịma nọ ife onye na-eme ka eji ama afa ya. Ọ nọ ka onye na-ele akpati ozu a na-akpọ ịma, a na-akpọ ya eme akpati ozu, na-ewe ya iwe. Afịa ọ na-azụ ka a eji wee mazi ya. Nwekwa onye nke bụ azụ ka mọchụwarị, ịkpọ ya azụ ka mọchụwarị, iwe a na-ewe ya. O kwesịrị iwe. Afịa ọ na-azụ. So the kind of business ị na-eme determines the customers ị enwe. Also, onye na-ele anụ mmadụ na nzoru m, o nwere ndị ọzọ ya bụ customers gị na-abụrụ ndị ritualists. Ọ ndị ogbu arụ ọbara, ọ ndị ya bụ ya customers. Eje na ya contact ọ ife anyị afụgasị ebe ahụ. Ọ bụrụ na akwụna ka ị na-agba, ọkwa ndị agboro ofu ogeri bụ ife ya eju na ya phone. Maka asị na ofu ogeri kọ na mba, akwụna eburu ọnụ. So nọ na-ekwe, so edebe akwụna, edebe ofu ogeri. Ọ bụrụ na mkpụrụ mmiri ka ị na-ele, o nwere ndị ọzọ ya bụ ya customers na-abụrụ hoodlums, na-abụrụ ndị nwere obi ajụrụ ajụ n'obodo, na-arụ ana na-epu eze elu. Ife ọjọọ niile a na-anụ maka ya. Ị mara ụbọchị anyị adakpụ nwanne gị nwaanyị. Ị mara ụbọchị anyị anapụ nne gị ife n'ike, ọ na-ekwu amaghị ya ma n'afọ. Mana ị n'obodo ị nọ na-ebunata ife anyị fụrụ, a na-ele, a na-ebuba ego. Kedu ọṅụ ị na-enwe? Ị na-afụ ụmụ news a, na-afụ nke onye nwụcha ọdanye na mmiri ide, oyiri pantị akpagharị, a lot of things. Ịfụ mmadụ oyicha akwa otu odoghị ya na onye araghị akwa. Kedu ọṅụ ị na-enwe n'afịa ị na-azụ? Ị na-eme society ka ọ bụrụ a better place, ka ị na-eme ya ka o si from bad by na worse? Look at our condition in the world. Ụwa Chineke kere chọcha mma, mmadụ wee taa aka n'eze na ya emegide ife n'ụwa na ya ma ṅụrụ mmiri tọgbọ iko. Ndị na-agwa okwu ama onwe ha. Otu aka ọ dị ndị na-akụzi nkụzi, mgbe ọ na-epụta na social media, ife ya anụ bụ private part, ife eji bụrụ nwoke, ife eji bụrụ nwaanyị, ife ọ na-afịọ. Achọọ m ịkpụ ya ka ha si akpụ ya, maka onye ọ na nwe nke eji wee zụọ ya. Nke a bụrụ nke maturity ma ọ dị na civilized world. A na-enwe euphemism when you pronounce some words. Ọ dị pleasant to the ears. Ụmụazị teenagers underage nwere access to phones. Mana ọ na-aba na-akụzi ife a na-ekwugasị okwu ekwesịrị ka anụ na ntị. Ọ gwụcha nọ ndị dị mature ka gị na ha na-agba, mana nke ị na-ezipụ n'efere mba ụwa. Ọtụtụ ụmụazị ọ na-ana n'iyi dị, mana ụfọdụ na-ekwu ya pụta asị ka ife o ji awa kpọrọ anụ dị ife a, ọ na-agba ndị mmadụ agba na ntị. Look at what you are doing. You are destroying the kids. N'ezi ife na-afụ ndụ akwamike nwere ife eji awe kpọrọ. TikTok unu na-afụ kịta. Ndị bi na China gwara m na ha ada afụ ife niile anyị na-afụ. Na ife a na-afụ ife gbasara engineering technology, ife ya promote be ha. Abịa ebe a meghere anyị ndị na-agba ọtọ na-eshi ike. Inekata na-asị ọgịnị, ọ na-ahụkwụzi agbọ. Maka ife akwa na-ekpuchi erika, akwa kpuchiri ife o. Imeghe TikTok, ama ụmụ nwoke China ọ na-adịkwu ya mma, maka ọzọ ife a jụ na TikTok. Gị gwa na-eme ụdị ife a, eme ọnụ mkpụrụ obi gị na-ana n'iyi. Anyị enyekwa account all these things. Look at society, or drugs, or immorality. Ọ gị nwa nke na-akụzi, gị nwa nke ị na-ele, gị nwa nke iso eme. Mmadụ ụdị ndị ị na-eso. Ụfọdụ n'ime anyị adọrọba otu a ahụ ebe ọ na-eto gara aga.
maka isobe ndị iberibe ha tụnye gị ala iberibe isoro ha mee ihe iberibe oti gị n'ọnọdụ iberibe. Ka m kwukwu ya ọzọ, if you follow stupid people, they will give you stupid advice. You will do a stupid thing and it will land you into a stupid situation. Ụmụnne m, ife ka nta abakwute na nte nọ ya ka m jikwa na-eti eti na-akpọ akpọ. Onye mara nke ọjọọ ji nya ha, ọ na-abụ ndị na-ekwu adị m eti mkpu maka ịfụnanya Igbo, ịfụnanya Igbo, ịfụnanya Igbo. Ife m ji ekwu ya nwere ife ọzọ bụ anyị ejikọnata aka ọnụ wee fight ya ife ọjọọ. Anyị ejikọnata aka ọnụ wee gbaa ife ọjọọ mgba. Ezinụlọ ọbụla ọgba aghara dị, jee gbakọ ọfụma, ndị iro na-abata na-apụ ka o si wee sọ ha, mana ha nwa ha na-anwa mee udo, onye ọbụla chọba ụzọ ya. Ọ na anyị bụ Igbo ejikọrọ aka ọnụ, oke na-eme, ngwere a na-eme, oke n'ọhịa, ngwere n'ụzọ, ife soro onye na-eme, enwere ebe a na-abịa taa họọ mitin, enwere ebe a na-abịa akpakọ nkata ọnụ. Onye ka o ji na-ekwu anụmanụ ọkwa union a nka ya akpa afọ ya mgbe agwa m kpọọ ya maka emechawaghị ife dị na ya. Maka ebumnobi otu a na-ehibe bụ maka ịfụnanya, maka ịdị n'otu Igbo. Ọnụ ga nke nkụzi kwuo maka checkpoint, ụfọdụ sị m na ya ekwekwanụ wee mee na ha na-afọsụ ndị mmadụ afọsụ. Ọ maka na ide edebe iwu. O nwere onye na-afọsụ m nweta ego, o nwere onye na-eme m mmanya nweta ego na checkpoint, o mebere m. Maka ana m agba akwụkwọ 1 month to expiration agbana m ọzọ. Driver's license 5 years. Ejikwana m gba nke ọfụ. Onye ga-eji achọ ehibe otu a, maka otu a bụ n'obi ịgbatarụ onye ọbụla bụ onye Igbo akwụkwọ. Ọ bụ na ị nwere ego, ị bịa na-akwụzi ụgwọ instrumental, ịkwụzi ụgwọ atinye gị akwụkwọ. Maka ya enwe ma task force, otu a na-agwụ ndị regista, ndị baristas nọ ya. Ka m mazie mgbe a kwụsịghị na checkpoint ikwuo na ị nwere ego, ka m mara ọnụ onye a eji wee gwa gị na iwu na ihe eweta ego na gịnị mere. Ndị mmadụ ewee paakịsị ya ajụba na union, na ibilọngụ na union dị otu a, enwe emblem na moto gị. Iwe sị na ịma nweta ego, ka anyị marụgodu the legal platform, ka anyị mara the legal backing eji ana ego a na-ana. Anyị akpọ ife ọjọọ, no immunity for impunity. Anyị akpọnata ife ọjọọ. Enwere moral justification for that extortion. Ife na-akọwara unu. Enwe ife ọjọọ anyị kwesịrị ịkwụsị on our own, na-eme in our midst, and most of us engineer them. Ị bụrụ onye iwe ojii ma ọ bụrụ onye kakị, ọ bụrụ na ị na-arụ ọrụ n'obodo a, iwe nọrọ na-eme ụmụnne gị ife a n'ala Igbo, iwe gba nkịtị. Ị nwere ike ịkpọ n'ekwentị tere anyị alụ, mana ife a na-ekwu ziri ezi, ma n'iru mmadụ, ma n'iru mmụọ, ma n'iru Chukwu. Anyị etigo aka ọnụ were ịfụnanya wee gbaa ife ọjọọ mgba n'ala Igbo, o wee kwụsị. Maka anyị bụ wee okpu eze, ọchịba onye ọbụla. Ị na-ele ọgwụ ike, ị na-ele mkpụrụ mmiri, cousin gị nwee ike ịnwe ya, ya nephew nwee ike ịnwe ya, ya niece nwee ike ịnwe ya, gị ma ama mma. Ị na-ele fruits eji kabad wee ba, ị mara onye nke gị ya egori ya n'afịa. Onye nọ n'ime afịa tụkwa n'okwute, mara onye ọya ada n'isi. Ọ nọ ka ịfụcha ebe ndị ugwu enwudegoro ha na-asacha ma orenji, ifu ebe a na-asa oroma na mmiri gota, ifu ebe eji acid were aba granọt, esi granọt awụ ya na acid oghe na ozugbo. Enwudecha na ụfọdụ ife ndị a, see ya na fonu, send ya na social media, anyị na-afụ ya. Ndị ugwu abụrụ be ha ka ha nọ n'ọkwa n'ala Igbo. Ọ bụrụ ya bụ ife ahụ na-ekwu. Anụkata ewelu mmiri dị na kan na-agba na ife dị ka akị Awụsa, na-agba ma n'ọtụtụ ife a na-ele ma sugarcane. Ị mara ife a na-agba ife ahụ. Apụtazi ife na-arịa kidney akarịa, ife na-enwe liver problem akarịa, ọtụtụ ọrịa dị iche iche ma kansa. Aka ka anyị ejikọ ọnụ, nke ọ na-afọrọ anyị akpa isi ya, anyị amarụ ntọ na ya, anyị amara ebe o si. Mana nke a na-abịa enwudo onye osecha anyị post oro anyị ọbụla, anyị eme eke comment. We have to guide our lands. O nwere ife ọzọ anyị na-arịa na-abụrụ iru ụlọ ka nke ezi. Ana m ekwu ya oge ncha. Iru ụlọ ka nke ezi. Ịchọ ka ndị nna dị bata debe na be unu dozie dịka unu si bụrụ ụmụnne. Iru ụlọ na ha ana ndị nna dị abata debe. Onye ori anyị abịa ma onye ma na-esoro ya. Ife niile efere anyị na-arịa bụ mkpụrụ mmadụ one ma one na ana Igbo ka a na-eji were eme anyị ife niile a na-eme anyị. Ana m enye ife a ka ọ bụrụ ndụmọdụ ka anyị were ya gbazie. Onye mmadụ nke ọjọọ oji nyarapụ, onye na-eme nke ọma ya jisie ike, ka anyị wepụ na aka enwe n'ofe tupu ọ ga aka mmadụ. Zisa ihe onyonyo a. Aha m bụ Brother Paul Chigbo. Ka emesịa. God's agenda production, the best of